Quando no dia properly. Otu aka onye Igbo si eme ma oribe ji a ga-eji mara nzere ọzọ ihe ara na nwanne m nwoke ọ onye mmadụ ji agwa gị onye akaba ya ọbụla lere onye anya n'isi ya mara gbule ihe ọ bụ mara na ọbịa bụ nzere ọzọ ihe ara nzu ogbe na nzọ ọhụrụ ala ama ya ka o bee gị kpatara akaba anyị ka eji ebu nke a na-ebu nke a na nturu na be anyị ofe yufu nwee ego iji echi ọzọ iji ekpu nke ofe ka a na-egbu akaba anyị ndị ego ifukwara onwe anyị nweta gị ịmara na nwere obodo nwere ya ji wee biri ọrọkwurubere ndị ọzọ mekwara nke a nzere ọzọ ihe ara anyị nwe maka ndị gbara ọzọ gba eriri n'ụkwụ ntu ọrụ ọgbụrụ eriri n'ụkwụ n'ọrụ ka a na-ekwe ha gba nke ha agba aha ka mgbe aha ya bụ aha ndị ọzọ ndị ụka anyị nwebe ọzọ ọdịnala ihe a na-akpọ ya na be anyị bụ akakọcha ọma anyị ịfụ ha na mgbe aha onye asị otu a na-eme ihe dị otu a ịmara na enwere ezigbota nze ebido iri ji ihe eji ama na iri nji ebidogo obu abịasuo otite abamesi omenala ndị ọzọ a ga na-eme n'oge ya ihe ga na-anụ ọdụ a o nwekwara nke a na-akpọ arụ ụfọdụ na-ajụ kedu ihe a pụtara n'Igbo ihe ọdụ pụtara n'Igbo bụ ihe eji akpọ oku ihe ọbụ ihe eji etukoro obodo ịma ndị ya na ya na-arụkọ ọrụ ọdụ na-arụ ọrụ dịka mkpọnana ihe mkpọnana na-arụ ụbụ ka n'ụzọ ntị ka ị malụ na onye dị otu ala mmụọ n'obodo ahụ maka na ozi erugo gị ntị na onye nọ n'obodo niile ọnwụ maka mgbe ahụ ịbịazie dịka esi wee biri ishenu na mgbe gara aga ihe eji amazi na onye ahụ na mmadụ ahụ dịka na-abụ mkpọnana agba ya gbewu ọrasị gị ka ntị nụrụ ụda egbe ndị na-akasị ụda ya bụrụ na tee ya ụda egbe abụrụ na ya bụkwara na okirikiri ya ka ọ dabụrụ n'isi nwanne ya nwoke maọbụ n'isi nwanne ya akwụ na-agọta ihe nna mgbe ahụ a na-emesi ụmụ omenala ifo egbubere ọdụ a maka otu a na-egbu ọdụ a ugbu a ndị dị iche iche na-anụ ya mana ha na-anụ ya na-ekwu na mana ọdụ a ọ ya goji bụrụ họn nọ n'oyibo ọ nwekwara ihe ọzọ ejikwa eme ya mgbe ihe a na-akpọ arụ a na-akụ gongongongongongongo elekwa ya na ọdụ a nụkwara ofu mana a na-akwụkwazị ya na ọ na-enwekwa họn gongongongongongo maka na ihe na-eme oji wee na-ekwutu okwu aka iji wee kpọọ ndị mmadụ ebe a ya erebe nwee nke a na-akpọ ịgba tukpotukpotukpotukpotukpotukpotukpotu ndị a na ha nọ n'ọrụ tukpotukpokpomkpotukpokpokpomkpo ebe ọbụla a na-akụ dị ịgba ọ dịkwa ka onye ji mikrofon ekwu okwu were laruo n'ọja weruzie na nke digbu bifo anyị eme ụlọafụ nke nnukwu anyị arụ ọrụ ụlọ otu esi arụ ya mgbe gboo ndị na-akpọ ya abịa na-akpọ abịa ndị Igbo na-akpọ ya ihe eji akpọ obodo ka eji ya akpọ oku mgbe ahụ eji akpọkọrọ obodo ya bụ maka ndị na-ajụ ihe ọ na-arụ dera anyị bụ nze na ọzọ wee bụrụ na ihe ọbụbụ ogbe ya gbagosi maka na ọ na-agala ọnụ bụ ihe a njiri aka ihe a bụ ihe a na-edokwebe eji asị nwatakịrị na nwata tijie ọdụ o were nke nna ya kwụ ụgwọ ọhọ nna niile ka e eji eweta ọdụ a na bịa nna bụrụ dara gbagam ka ọ ya bụ nwa ya gbajie ọdụ nna ya eweta na-emaghị egbu na nwa m jide ọdụ ya bụ ihe ahụ na-agwagwo na ihe onye gbori ya mkpa ma ezu n'olu na ị ga-enwegodo ihe enwe na ọ bụrụ na ị nwee ihe ma mkpa bekwute gị iji zuriri ohi ịbịakwa ọya bata na ejiri ihe a wee mepụta ka nna ihe kpatara ihe na-eme ya na ya na-arụkọta ọrụ o wee ruo mgbe ihe bịara gbanwee o nwere nke a na-akpọ udu gbumkpu udu ahụ ya bụ baz ndị mmadụ na-eri udu n'egwu ọbụla udu so ibe na udu ahụ nwere nke eji ekwukwu okwu nke gbumgbumgbum eji ekwu okwu o nwere nke na-abụ a na-akụ ya saịdị a ewere aka na kontrol ya dị saịdị ịghọtago mkputuputu ewere ya na-ekwu okwu ihe niile eji akpọkọcha mmadụ afọ ihe niile eji ekwukọcha okwu onye ndị mgbe gboo ji ezipụ ozi ka e wee ruo n'ozi ya bụ ihe eji wee kọwara ụnụ nke ọ bụrụ kwasị ya o nwere nke a na-akpọ oji ya ọ nọ n'ihu ebe a nke akwụ ebe a ihe ọya yaghara ọ sịghị na mgbịrịmgba ama na ụzọ na-atụ egwu
ihe ọzọ a na-anọkwa ọrụ bụkwa mgbịrịmgba iyi ọ dị mgbịrịmgba gbaga ya ka eji akọntrolu anyị mgbe anyị na-aga skuul akụ ha ya ugo niile bụ ihe ọ na-arụ ya bụ ndewonu eji n'aka na ụnụ ghọtachara nke nwere ụdị ya bụkwa ka ọ na-enwe nghọta maka onwe ya anyị na-akpọ